Akwụkwọ Daniel isi nke 3. Nebukadneza bụ eze mere onyinye ọlaọcha ịdị elu ya bụ ọgụ kubit 3, obosara ya bụ kubit 6. O guzobere ya 3 na ndagwurugwu Dura n'ala ọchịchị Babilọn. Nebukadneza bụ eze zikwara ka a chịkọta ndị nọchiri anya eze, na ndị isi na ndị na-achị achị, na ndị ikpe na ndị odozi akụ, na ndị ndụmọdụ, na ndị odozi okwu, na ndị niile na-achị ala a na-achị achị, ịbịa na ịrara onyinye ahụ nye, bụ nke Nebukadneza bụ eze guzobeworo ọtọ. Mgbe ahụ ndị nọchiri anya eze na ndị isi na ndị na-achị achị na ndị ikpe na ndị odozi akụ na ndị ndụmọdụ na ndị odozi okwu na ndị niile na-achị ala a na-achị achị na-ezukọta n'ịrara onyinye ahụ nye, bụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. Ha wee na-eguzo ọtọ n'ihu onyinye ahụ nke Nebukadneza guzobeworo. Onye nkwusa na-akpọsikwa mkpu ike sị, ọ bụ unu ka a na-agwa okwu, unu ndị dị iche iche na unu mba dị iche iche na unu ndị na-asụ asụsụ dị iche iche sị, na mgbe unu ga-anụ olu opi ike na nke ọja na nke ụbọ akwara na nke sackbut na nke une na nke dulcimer na nke ụbọ na opi niile dị iche iche, unu ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ọlaedo ahụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. Ma onye ọbụla nke na-agaghị ada n'ala kpọọ isiala n'otu mgbe ahụ ka a ga-atụba ya n'etiti oke ọkụ nke na-enwu ajọ onwunwu. N'ihi nke a, n'otu mgbe ahụ, mgbe ndị niile dị iche iche nụrụ olu nke opi ike na nke ọja na nke ụbọ akwara na nke sackbut na nke une na nke ụbọ na opi niile dị iche iche, ha wee na-ada n'ala, bụ ndị niile dị iche iche na mba niile dị iche iche na ndị niile na-asụ asụsụ dị iche iche. Ha wee na-akpọ isiala nye onyinye ọlaedo ahụ nke Nebukadneza bụ eze guzobere ọtọ. N'ihi nke a ka ndị Kaldịa ụfọdụ bịaruru nso n'otu mgbe ahụ, bụ ndị ji ebubo. Ha zara sị, Nebukadneza bụ eze dị ndụ ruo mgbe ebighị ebi. Gị onwe gị eze nyewo iwu sị, na onye ọbụla nke ga-anụ olu nke opi ike na nke ọja na nke ụbọ akwara na nke sackbut na nke une na nke dulcimer na nke ụbọ na opi niile dị iche iche ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ọlaedo ahụ. Ma onye ọbụla nke na-adaghị n'ala kpọọ isiala, a ga-atụba ya n'etiti oke ọkụ nke na-enwu ajọ onwu. Ndị Juu ụfọdụ dị, ndị doworo ndị isi ọrụ nke ala ahụ a na-achị achị bụ Babilọn. Ha bụ Shedrak na Mishak na Abednego. Ndị ikom ndị a anụghị olu gị, eze. Chi gị niile ka ha na-adịghị efe. Ọ bụkwa onyinye ọlaedo nke ị guzobeworo ọtọ ka ha na-adịghị akpọ isiala nye. Mgbe ahụ, Nebukadneza n'oke iwe na ọnụma ya sịrị ka e mee Shedrak na Mishak na Abednego ka ha wee bịa. Mgbe ahụ, ha mere ka ndị ikom ndị a bịa n'ihu eze. Nebukadneza zara sị ha, ọ bụ ihe unu zubeworo unu Shedrak na Mishak na Abednego, na chi m ka unu na-adịghị efe? Ọ bụkwa onyinye ọlaedo nke m guzobeworo ọtọ ka unu na-adịghị akpọ isiala nye? Ugbu a, a sị na unu ejikerewo, na mgbe unu ga-anụ olu nke opi ike na nke ọja na nke ụbọ akwara na nke sackbut na nke une na nke dulcimer na nke ụbọ na opi niile dị iche iche, unu ga-ada n'ala kpọọ isiala nye onyinye ahụ nke m meworo. Ọ dị mma, ma a sị na unu adịghị akpọ isiala, n'otu mgbe ahụ ka a ga-atụba unu n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. Onye bụkwa chi ahụ nke ga-anapụta unu n'aka m? Shedrak na Mishak na Abednego zara sị eze Nebukadneza, ọ dịghị anyị onwe anyị mkpa ịzaghachi gị okwu banyere nke a. A sị na ọ dị ụzọ ọbụla Chineke ahụ onye anyị onwe anyị na-efe pụrụ ịnapụta anyị, ọ bụ n'oke ọkụ nke na-enwu ajọ onwunwu n'aka gị eze ka ọ ga-anapụta anyị. Ma a sị na ọ pụghị ịnapụta anyị, ka ị mara eze, na chi gị niile ka anyị na-agaghị adị na-efe. Ọ bụkwa onyinye ọlaedo ahụ nke ị guzobeworo ọtọ ka anyị na-agaghị akpọ isiala nye. Mgbe ahụ, Nebukadneza jupụtara n'ọnụma.
ụdị ihu ya wee gbanwee megide Shedrak na Mishak na Abednego. Ya mere ọ zara ya sị ka ha mee oke ọkụ ahụ ka ọ dị ọkụ ugboro 7 karịa otu a na-emere ka ọ dị ọkụ. Ọ sịkwara ndị dike ụfọdụ bụ dimkpa ndị dị n'ụsụ ndị agha ya ka ha wee kee Shedrak na Mishak na Abednego agbụ, tụba ha n'oke ọkụ na-enwu ajọ onwu. Mgbe ahụ e kere ndị ikom ndị a agbụ n'uwe ukwu ha, na akwa nkechi isi ha, na uwe mwụda ha, na uwe niile ha, wee tụba ha n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. N'ihi nke a, n'ihi na okwu eze dị oke ọkụ, na n'ihi oke ọkụ ahụ bụ ihe meworo ka ọ dịkarịa ọkụ oke, ọbụla ndị ikom ahụ ka ire ọkụ gburu, bụ ndị meworo ka Shedrak na Mishak na Abednego rigota. Ndị ikom atọ ndị a bụ Shedrak na Mishak na Abednego wee daa n'ala na-agbụ n'etiti oke ọkụ na-enwu ajọ onwu. Mgbe ahụ o juru Nebukadneza bụ eze anya, o wee were ọsọ bilie. Ọ zara sị ndị ndụmọdụ ya, ọ bụghị ndị ikom atọ e kere agbụ anyị tụbara n'etiti oke ahụ? Ha zara sị eze, ọ bụ ezie eze. Ọ zara sị, lee, mụ onwe m na-ahụ ndị ikom anọ atọpụrụ agbụ na-ejegharị n'etiti oke ahụ, ma emerụghị ha ahụ. Onye ahụ nke mere ha nnọọ yiri nwa nke ndị bụ chi niile ya anya. Mgbe ahụ Nebukadneza bịara nso ọnụ ụzọ oke ọkụ ahụ nke na-enwu ajọ onwu. O kwuru sị, Shedrak na Mishak na Abednego, unu bụ ndị ohu nke Chineke nke kachasị ihe niile elu, pụtanụ bịa. Mgbe ahụ Shedrak na Mishak na Abednego si n'etiti ọkụ ahụ pụta. Ndị ahụ ndị nọchiri anya eze, na ndị isi ahụ, na ndị ahụ na-achị achị, na ndị ndụmọdụ eze, ebe ha zukọtaworo, ha hụkwara ndị ikom ndị a, na ọkụ ahụ enweghị ike n'ahụ ha. Ọkụ aṅachaghịkwa agịrị isi nke isi ha, uwe ụkwụ ha agbanweghịkwa, isi ọkụ agabigaghịkwa n'ahụ ha. Nebukadneza zara sị, onye a gọziri agọzi ka Chineke nke Shedrak na Mishak na Abednego bụ, onye ziteworo mmụọ ozi ya wee napụta ndị ohu ya ndị tụkwasịrị ya obi. Ọ bụkwa okwu eze ka ha gbanweworo wee rara ahụ ha nye, ka ha wee ghara ife ma ọ bụ ịkpọ isi ala nye chi ọbụla ma ọ bụghị Chineke ha. N'ihi na a na-esite n'aka m n'iwu sị na ndị ọbụla ma ọ bụ mba ọbụla ma ọ bụ asụsụ ọbụla nke ga-ekwuhie megide Chineke nke Shedrak na Mishak na Abednego, a ga-abọkasị ya. Ọ bụkwa ụlọ ya ka a ga-eme ebe ikpofu ahịhịa, n'ihi na ọ dịghị chi ọzọ nke pụrụ ịnapụta otu a. Mgbe ahụ eze mere ka ihe gara Shedrak na Mishak na Abednego nke ọma n'ala ahụ a na-achị achị bụ Babilọn.